Iradigo. Oye kori ti o be to be dey go. Adi wa yen on so mo no so ma se ni no here. Oje ni pro. Ale te ko pelo ni si. Yes, I'm
Now, 1990, Kana Mucholi Chiosa, West Lord and the Kawaya Taiji, who lives with Chiosa Noka. We manipulate you, Bruce the Chief of Chiosa. Now, we don't really so nice. And I agree that. I have everyone over there.
Lẹ́yìn kan náà bí ó ti dáwọ́ ọ̀rà onímọ̀ àríṣẹ́ ló mọ̀ bẹ̀rẹ̀. Ok, báyà ló ń bẹ̀. Ọba akọ̀dọ̀ na agwa, ẹwà ya nọ ẹlẹ́gbẹ̀ẹ́ n'ụtụtụ o, n'eriri o, na mgbede o, n'aba Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ọjọ́ àgàràmọ́, ọ sị na di na nwunye na-abalị amụ nke akọ nwa ihu obere akwa ịma na oge ọ chọrọ ntọ nwa. O bekwara ya ụtọ anụ nwa na-eke. Ọmịcha. Nwa na mgbọ. Ejike Nwodo onye ezi Omodo n'Omodo ọka ọzọ agụdo ezulu Nnamdi Ajaịcha Sabula in my job here. AKD, GD, 541 Lagos, Ash Color, Ujele, Omile, Omalikwe, Obesiribe, Obalutu, Yana Kabo Silensa, Ismiri Bulbulu, Takrami, Ibulbe, Okulme, Wajana Namwike, Aywawa, Kabo Silensa. Quality. Ọkwa before na abịa ọnọdụ na-adụgo ka ọ ga-adụ. Nara m afọ akwụ n'elu ga-eme. Ochebi ọzọ anyanwụ adadụ nkene n'ama ọbịa. Anyanwụ na-agba n'ọra. Nwanyị Ochebi Prophet Tess. Ochebi ọzọ Obesilipe. For confidence.
anyị ekene elu adamachie na obodo ezoke bụ chiri na wọlụ oji ibite ọka chuka adamu na-eke na ụmụara gị gbọjọ ọwọ abachime agbọlụ igwe na-eluchi ada ndị ibite ọka onye eluchi agwa m igwe ọka double silencer nwanyị oji eri ada ndị ọma achala ọwa n'ụlọ ekpolu mgbọ nwunye ụbalutu okoli n'isi agwa m igwe ọka nwachi na awaluji oji eri ekene ngụ oji eri ọzọ atụche na amụdo ọka ada ndị ihe mbọsị adendo buna n'oke azazeji n'obuna n'oke ojieri ọzọ igwurube yana ojieri mmegbu na mmụ ọchịije ọdịmọ ada ụgbọ gbadara agụ ọdụkọ ọkụ mmadụ ikele ojieri ọzọ ije na ọzọ n'ụmụaka gbọjọ Sorry.
Abama ki you not got money na pop. I thought what many mo. You go there koneda. Was it?
ọrụ ka iru niile bịara ibe eji wee bịa iru dike na anyụ mma nkọ igwalị nna gị n'ọgbọ ibe ezobe ka mmiri ibe na ọka na-agbọ ebule o ji ibie ụgbọ ọgaranya jere mba anụ wee ju akpa ọgwa ndị ọ na-enye ma mmiri nyelie Malaika over to you special number ka ọzọ na oji ebi na igwe trọfi wee bụ n'ọgbọ ụdara mecha ọya Malaika over to you igwe trọfi
Coach Labata, and they couldn't come if we let actually the Guan Catele sell it. Number one. Abamba Global.
No arrival,